Ọmalịcha nwoke anụnwa unu na-afụ ebe a, ndị oji egbe ezu agbagbukwana na ya na Anambra steeti wit ndị uwe ojii sokwana ya. O wee bụ na ya bụ nwoke ebụkwanụ Chief of Staff Usoro na Anambra steeti enyere afịa wee dịka Honorable Ben Nwankwọ na afọ otutu ya bụ isi mgbidi na ọnyanwa bụkwanụ Chief of Staff Usoro na ọ bụkwanụ onye Orumba na onye nke ọzọ bụ Honorable Emma Nwafọ na ọfancha so na moto. Hey, bịakwanụ ka unu nụrụ ka nya bụ njinji si wee ji na nya bụ ife abụlọkwa obere ife. Ọ bụrụ niile nego nya bụ ife onyonyo anya mmiri ya apụkwa n'anya ifu ka ozu ndị mmadụ si wee yisalụ n'ala ma ozu ndị uwe ojii. O wee bụ na ndị sere nya bụ ife onyonyo bụ ndị ọrụ nche nke nọkwanụ n'ụzọ ebe ahụ bụ ife fụrụfa n'abalị ebe ozu fa yisa n'ụzọ. Ndị ọrụ nche wee na-evidofa wee na-eti mkpu mma agbanyela unu ka unu n'ife ndị ọrụ nche na-ekwu maka na ma ya etinyenwuru na nya bụ ife onyonyo maka na mmemme ọbara juru ebe niile. Hey, o gịnị ka a ya akpọ nke a bikonu ka nnenere ife onyonyo a ka m na-ajụ kedu ebe nwoke anụnwa ji abalị wee je nke bụ na ọ nahụ n'oge wee na-ana ebe 8 ka ebe 9 maka na ebe niile agbagokwa n'ọchịchị. Ụfọdụ nọ na-asị na ndị oshi ahụ ndị omekome gbagburu ya na fa nọ n'ilo asị ndị uwe ojii na fa yi akwa ndị uwe ojii nya nọrọ asị ndị nọ na checking point na onye akpatalụ na ndị uwe ojii so nwoke anụnwa agbaghọkwanụ fa egbe na fa che na ndị ọrụ uwe ojii ibefa. Ebe ụfọdụ na-asị na ndị ahụ bụkwanụ ndị omekome na fa nọ n'ime ọfịa wee chebiri nwoke anụnwa ọ na-apụta fa wee kwabi ya mgbọ na ndị ahụ dịka ndị eziri ezi na fa amakwanụ na ya bụ nwoke ya esi ebe ahụ wee gafe. Hey, allegedly anọkwa m ebe ọ nọ mee ife akọkwọrụ n'ihu akwụkwọ ka m wetara unu bịakwanụ ka nkọrọ unu ife m nụrụ. O wee bụrụ na a na-akọwa na ife anụnwa melụ on Sunday bụkwanụ May 31st 2026 na ya bụ ife emelụ ebe 8 nke abalị na nwoke anụnwa unu na-afụ ebe a bụ Ben Nwankwọ na-enwere ebe fajelu na ya bụ ife ebụkwanụ ife gbastalụ ọrụ gọọmenti ya Anambra steeti maka na ọnya bụ nwoke ebụkwanụ Chief of Staff Usoro n'ọkwa ya ka fa na-anazio amana ebe after 8 ka o ji wee na-ana ka ọ na ya bụ nwoke amaghị mgbe chi ji wee ji ka uche ya bụ na-ebu ndị amị na o nweghị ife ya eme ya. A na-agwa ndị mmadụ ejezi n'ije abalị n'obodo adịghị mma ụfọdụ ahịa anụ wee na-asị n'ọkwa nya bụ ife ka fa na-anazi wee si ụzọ nwanụ si Ufuma wee pụọ Amansi wee jebe Ọka wee pụta n'ebe a na-akpọ Amansi ya Ọka wee sị na ndị omekome wee si n'ime ọfịa. Ụfọdụ sikwa na ndị nwaanyị yi akwa ndị uwe ojii wee nọrụ n'ilo asị ndị na-alụ ọrụ wee kwụsịfa moto fa akwụsịnatazie wee kwabafa mgbọ. Ebe ụfọdụ si na fa bụ ndị omekome na fa nọ n'ime ọfịa ọ dịka ya sị na fa na-echefa si nya bụ nwoke na ndị ọrụ agha ọkpọ witi convoy moto ya wee na-apụta wee si ndị nwa wee ti n'ime ọfịa wee masịta wee kwabafa mgbọ abụlọkwa obere mgbọ nya o nwere onye nke agbarụ n'aka gbaa ya n'isi, onye nke bụkwa na onye ọrụ uwe ojii onye nke agha agbawurie n'ime nya bụ convoy ebe ahụ ka ozu ya dị. Ndị nke ọzọ ozu fa adọzi n'ana. Hey, mmemme ebe niile nke bụ na o nwere onye nke na-eku ume. Ndị ọrụ nche n'ebe ahụ na-asị ka ebulu onye nke ahụ jebekwanụ n'ụlọ ọgwụ ma agbanyere unu ka unu gere ife fakwu nke bụ na ka nya bụ ife mechalụ na gọvanọ na-achị Anambra steeti a na-akpọ Gọvanọ Chukwuma Soludo Nwamgbafọ na nya bụ ife egwutere ya ma wutesikwa anị ya ike. O wee sị na ndị mere ife anụnwa na-asị chọbafa nketa nke echi ka afụkwanụ na-ejidere fa. Hey, ọ gịnị ka ndị nwunye fa na ụmụ fa ya akọ bikonu? Kedu unu ndị mere ụdị omume a unu wee gbagbuo mmadụ 4? Gịnị ka mmadụ one niile a unu gbagburu mere unu? Ụfọdụ na-asị na ọ ya bụ ndị ezitere ezite ka fa gbagbuo nwoke anụnwa. Ebe ụfọdụ na-asị na ije abalị adịghọ mma na ọ bụrụ na nya bụ nwoke ma mgbe chi jiri facha otu ụlọ oriri na ọṅụṅụ lahụ ebe ahụ ụtụtụ fa anawa nke anụnwa na-asịnụ ka ọ naruo obi ike n'ụtụtụ ka ọ jee ọrụ pụta n'ụzọ ntu a ka esi wee gbawusifa. Anyị akpọnụ nke a gịnị bikonu? Nwoke Soludo ka tụrụ aka ka ọ bụrụ Chief of Staff ya ọ lụzibekwa ọrụ nwa 2 months ka ọ 3 months nwoke mmadụ abụrụgokwa onye nwụrụ anwụ. Hey, geenụ ntị ka unu nụ voice ndị ọrụ nche fụkwanụ mgbe nya bụ ife mere ka unu n'ife fa kwuru maka ma ya etinyekwara unu ka unu fụ ya n'anya maka na ọ dụghọkwanụ mma inene maka ndị nwe ihu akwụkwọ anụnwa. Anyị wee na-asị ka mkpụrụ obi nya bụ nwoke zuru ike na ndokwa ka nwunye ya na ụmụ ya kasie na ndị ọzọ mmadụ 3 agbagburu ya na fa anyị mana fa nwere ezinụlọ nwekwanụ nne nwee nna ka fa kasie n'ife mere emego na ndị omekome gbagburu fa ya epu elu n'ụwa o meweta o meghe echi na fa ya anwụkwa anwụ na ọ bịara ije nwụọ na n'ụwa.
amụghakwa anaghị ife ọzọ bụ ọnwụnwụ onwekwa onye ya epu elu ọ bụkwa na fa ma gbajie efe aka ma ọ gbajie efe ọkpa ọ bụrụ na onye nke a ka fa chọrọ bịa fa ejidenụsọ onye nke a hapụnụ ndị ọzọ nke ejidefa ncha niile gbawusịa ọdọkwọ mma emeghị ife imerụ mmadụ obi ya adịghị mma mba onye nke agbalị onye nke agbalị abụbọ jenda awakwa ebele bụ ka ndị ajị bịa wọchị onye si osi ekwenye nke ka na-emeritụ alụ n'onye nke ka na-emeritụ alụ n'onye nke bụ na aka na-emeritụ alụ another policeman. Nah, man, hey, because man, why you bring this man the way your mama? You bring this man the way no. Manaka sef. Obo manaka? Manaka even. Neze nishi. I think this man na moto bring good man. This man gago. Huh? You have to call police. I call police. Moto bebe. Ha, haya chukua debo wana. Nduji eke kwado we defeat ndị police. Watch go no do watch go do mbo. Watch go do mbo ba lebe. Watch go do mbo. Watch go do mbo ba mana sine ikosi ija ka tutu anya o. Ikosi ija ka tutu na nylon ni wona lon wo meti aka. Ada dị mma like this. Ya agba ha nke agba. Mana ikosi ija ka tutu. Onwe listen. Ebe ba mbo. Okuru ọgba. Enwe ike iso na ndị akụjiri. Okuru, na-ede egbekuru mgbọ kwuru ọgba.